Igbo bụ Igbo ndị ọma ekele m unu. Igbo bụ Igbo ndị mmụrụ nze mụọ ọzọ, ndị Chineke tere mmanụ pụrụ iche. Ana m asị unu abụọ na chi. Asị nọ na-eme agụpụ ụzọ agụpụ na ya bụ na chi efuola. Ana m asị onye nwe anyị bụ onye kpọlitere anyị n'ụbọchị taata. Ana m asị ya were aka ya wee mee gịnị wee gọzie unu, maka na anyị agwụcha na imetụ unu mma na ụtụtụ ọma nọ na isi mbido telivishọn ebe ihe ọma dị iche iche si abịara unu. Anyị agwụcha na asị m na ọ ga-adịrị onye ukwu, ọ ga-adịrị onye nta na mma. Ọ bụ n'ụtụtụ ọma nọ n'isi mbido telivishọn ka anyị nọ. Onye unu na-anụ onu ya ga-abụkwa nwanne unu nwoke Chima Isaac, onye nke a na-etu the catechist. Anyị abịa na unu anyị ọ bụ sọ mụnwa n'ebe a, Ada Jizọs onye Chukwu tere mmanụ n'ụdị pụrụ iche. Ọ nọkwa ebe a, nwaanyị mara mma aha ya ama Ada Jizọs, biko tụpụ ọnụ. Igbo ọma na-ege ntị. Igbo bụ Igbo, Igbo na-azụ mba, Igbo na-emepe obodo. Ịmara nna asị ebe ọbụla ịbata, obodo ọbụla ịbata, ị na-esi n'anya ifuru onye Igbo mee gịnị? Kwala ibu gị gbaba n'ebe adụọ m ebe obibi. Ọ bụ ụtụtụ ọma na emume ụtụtụ ọma n'isi mbido TV ka anyị ji wee na-eme gịnị na-abịara ụnụ n'ụtụtụ a. Eji m n'aka na ịlara ome gịnị teta n'udo. Ebe ọbụla ịlara teta n'udo, aka gị kpọgo oku, okwu gị akpọgo oku. Ị na-anya ifu nne gị, ifu nna gị, ifu di gị, ifu nwunye gị mee gịnị? Kene Chineke. Kene Chineke n'ihi matakwa amata na ọ bụrụ mmadụ nche na-elarụ uteta n'udo. O nwee ndị larụ aitiwa ụzọ wee kupụta ha. O nwee ndị larụ eteta n'ụlọ ọgwụ, mana iteta alarụ n'udo mee gị ịlarụ uteta n'udo. Kene Chineke. Aka m bụkwa Oriakụ Odoziakụ Ifeọma Ọdụkwe, Ada Jizọs 1 n'isi mbido TV. Anyị adọrọ ịbụọ achọ nke iwere ukwu mee gịnị nye oche, n'ihi na isiokwu anyị nwe n'ụbọchị taa bụ isiokwu gbara ọkpụrụkpụ dị mkpa, nke ị ga-amụta ife, ị ga-eje wee dozie ezinụlọ, ị ga-eje mee gịnị wee dozikwa ndụ gị. Biko were ukwu gị nye oche. O nwee ife dị ka ọpụpa ma ọ bụ akị na ụkwa, ị ga-eji wee na-akpara ụbụba wee na-anụrụ ihe anyị na-ekwu, were edebe n'elu tebụl gị gịnị. Biko dị katkis ngwanụ ka ịtọpe nya bụ ngwugwu ka ọ bụ ka o mere. Igbo bụ Igbo ndị ọma, unu anụgo onu ada anyị nwaanyị bịa. Ada Jizọs ụdị mma nke bịa na-amasị kịta, o nwekwara ka o ji wee dị. Ọkwa ifo ka ị bịa dịzie ka egboseli ndị ọla. ụmụ nwaanyị Igbo kwen, ụmụ nwaanyị Igbo kwen, ụmụ nwaanyị Igbo kwezonụ. Anyị jụrụ eju bara, anyị lụrụ ihe anyị chọrọ. Ya bụ na ọchịchị obodo anyị adịghị mma n'arụ. Gịnị ka anyị ga-emekwanụ? Chineke na-adị ndụ, ma onye na-achị achị o kwere ekwe ma o kwere ekwe, obi n'igwe nọ ndụ. Ọ dị mma. Igbo bụ Igbo ndị ọma, dịka anyị ji wee kwuo na mbụ, eziokwu okwu anyị ji bịa n'ụbọchị taata bụ okwu gbara ọkpụrụkpụ, okwu ị ga-amụta ihe n'ime ya. Gịnị ka anyị na-ekwu maka n'ụbọchị taata? Ana m asị gị saa ntị gị, were ukwu gị nye oche, were oche gị mee gịnị nye ukwu gị. Ịghọtago? Ejekwa n'ebe ọbụla kwuru chi nchi, maka na okwu anyị ji bịa n'ụbọchị taa bụ okwu gbara ọkpụrụkpụ. Anyị na-achọ ịtụle ihe na-ebute oke ọchịchọ. Oke ọchịchọ ka anyị chọrọ ịtụle n'ụbọchị taata. A chọrọ itinye n'ọnụ kedu ihe na-ebute oke ọchịchọ n'etiti ụmụ agbọghọ na ụmụ ntorọbịa ma ndị okenye kwa mana ọdụkwa. Kedu ihe na-ebute ụdị ihe dị otu a? The catechist, ngwa were ya ebe ahụ. Ọ dị mma. Igbo bụ Igbo ndị ọma, ndị Chukwu kere were akụnụba wee chọọ ha mma. Asị m ọ ga-adịrị unu na mma. Eziokwu ekwe hụrụ ya bụ oke ọchịchọ. Ihe na-ebute ya ọ karịrị akarị, maka na ị na-anya asị na ọ na-eme onye nọrọ ebe ọ nọ, ebe ọ nọghị na-eme gịnị na-agụ ya. Ọ dị mma. Ụmụ Igbo ndị ọma, ọ ya dịrị na mma. Unu n'anya dịka anyị ji wee na-atapụ ya bụ okwu oke ọchịchọ. Ịma na o nwere ihe mere na ọnwa ole ma ole gara aga, dịka anyị ji wee nụ ha ka nke o nwere ka anyị nụrụ na ije na mba ofesi dịka obodo Amerịka. Anyị nụ na o nwere nwa afọ Igbo nwe ike na-eji kọmputa ihe a na-apị apị wee na-eme gịnị were gbuo mba ụwa Amerịka, makwa ihe mmadụ na-achị na Amerịka jee gbuo ha chandum. Ihe bụ ihe jọgburu onwe ya. Abịa sị na oge ihe abịa na-egwu na obodo anyị bụ Naijiria, na-asị na kwa efere ụmụ Igbo. Ịbịa kirisi afa niile ndị niile egwu ndị na-egwu jandum a n'obodo ofesi ụmụ Igbo. Onwe ka ndụrụ afọ onye ofe mmanụ eso na ya, afọ onye ugwu awụsa eso na ya. Ọ bụ afọ ndị a ha dị one? Ha riri nne.
ọnwụ afọ ụmụ Igbo niile bụ ihe pụtara n'ihe ya bụrụ ihe ọjọọ. Ọ dịkwara mma gịnị ọ dị mma bịa anyị bịa na obodo ndị ọzọ ewere aha ọjọọ wee mara anyị. Abịa sị na mpụ niile dị iche iche ha na-emezi n'ụwa n'ọgwụ ndị Igbo biko na ụmụ Igbo ihe abụrụ ha eji wee mara anyị. Ha eji wee mara anyị bụ ezigbo aha ịgba mbọ obodo ọbụla anyị bara ya emepe ya ọ dịka ife onye ifenụ ọwụ ihe ọwụ obodo ọbụla ndị Igbo bụ dịka nke ọzọkwa bụ na izu na-abụ maọbụ atọ gara aga onwe nke a na-akpọ ebe a chọpụtakwa na Lagos ebe a na-akpọ asị a na-eme baby factory n'anya anọkwa ndị Igbo ọkwa ndị Igbo na-anụkwa m ihe nke anụ ọ gbajukwara m anya na ejikwazi baby factory a na-akpọpụtazikwa mmadụ kedu nke mbụ na mmadụ ya alụsị ụlọ ịlụsị ụlọ ije kpọrọ ụmụ nwaanyị tinye n'ime ya bịa na-akpọ ama m ndị bụ ndị na-eji na-atụnye n'ihe ime nwata nwaanyị mụọ nwa iwere nwa ahụ wee resi ndị mmadụ Oke Ọchịchọ ka ihe bụ ihe na-akpata mgbe ihe ndị a biko na ụmụ Igbo ihe bụ ihe ọjọọ. Ụjọgburu nne na nna biko anya unu ruo ọnụ na ana anya ruo na kịka mmadụ esi wee bịa sị gị na ya na-akpọrọ nwa gị na ya na-akpọ ji ọlụ oyibo mebi ịmara ebe onye ahụ si mara ọ sị na-ezunyere akwọ mee ya nka ịkpọrọ nwatakịrị mee gịnị ịkpọyi nwatakịrị apụọ biko anya anyị lụọ na ọ ihe ejogbulu onwe biko ihe ejogbulu onwe ọ bụrụ ihe eji mara ndị Igbo ya pụta iji wee na-ewepụta isiokwu anụ ọ bụrụ ihe eji mara ndị nke ọzọkwa dịka ibe ya na-ekwu maka ihe na-ebute ahụ ndị ngana ndị na-achọrọ ịlụ ọlụ ịkpọrọ nwere ụmụ okorobịa kịta ụmụ agbọghọbịa jee mụọ aka ọlụ jekwa na akwụkwọ jekwa n'ụlọ ka ọnụ ọlụ ugbo ịma na dịka isi maka ọlụ ugbo na-enyezikwa ego kịta maka ọlụ ugbo ịma na ndị onye isi ala ọ bịa tinye bịa ebe a na-ese ebubata nri ndị ofesi abịa kpọọ gbachie ya agwee na igodo kara aka gbachie ya onye ọrụ anyị jeze kọwa ya bụ ọ bụrụ na na-enwe afọ Igbo maka esi akọ ugbo ije lụgba n'ugbo ego dị ya nụ ije kọbazie n'ugbo lụgba ọlụ so ọ ngana na-ebutekwa ụmụaka ụfọdụ isi na ịhapụzi iya amụ aka ọlụ maọbụ ime ka esi na-akwa akwa dụọ onye ọfụmanụ ọ bụrụ ka esi alụ nka na ndị na-akpọ ndị na-alụ akpụkwụ ife ọbụla dị iche iche kwesịrị imenụ. Ya bụ Oke Ọchịchọ na-ekwu okwu ya n'ụbọchị tata ọ na-ebute ọnwụ ike maka ịwụrụ n'ihi na-achọ Oke Ọchịchọ ije zuo ori maọbụ ije gwuo mmadụ chandum ndị ezuru ori ndị ka ga-akpọrọ ya ozugbo ndị ka akpọrọ ya ị mara onwe ndị ka a na-akpọ ndị EFCC ọ bụrụ na ama ndị EFCC akpata gị aka abịa ekpe maka na onwe ihe gị na ha na-ekpe ọ bụ na ije ego nga ihe anọ na nga o nwere ike nọ na nga tupu ị na-apụta ya bụrụ na ịchaghị isi awa ọ bụ onye nọ ịma nka nke obodo anyị dị iche na nke ndị ọzọ ijeta nke obodo anyị anata egwu adị maka na iji ijezi nata anyị amarazie ka ya wee bụrụ ya ọ na-ebute ọnwụ ike. Ọ dị mma Igbo bụ Igbo ndị ọma nne anyị eziokwu oge anyị ga na-akụzi kparapụ anyị na-ekene gị bụ onye ezi mee gịnị n'onye anyị n'ụbọchị taata asị anyị wee gere ntị ma kiriekwa anyị n'ụbọchị taata asị m ọ ga-adịrị unu na mma ọ ga-adịrị onye ukwu na mma ọ ga-adịrị onye nta na mma asị m mmiri ọbụla unu siwana n'ite ọ ya eghere unu nri maka asị m onye si na ọ ga-adịrị gị na mma na mmiri isiwe na ọ gaghị agba agbọ na ọ ga-eji wee lie nri nke ya ga-ajụ oyi asị egbe belu ugobelu nke si ibe ya ebe na asịghị m ya na nkukwakwa ya kama ya gosizie ya ebe ọ ya ebe biko dịka anyị si wee na-ekwe anyị achọwa n'ebịa na njedebe dịka m si na-ekpere unu ya bụ ekpere m na-ekpere unu na mbido asị m na ọ ga-adị unu na mma kwe hụrụ ekeresimesi a Chukwu na ga-edo anyị ndụ anyị ga-agba ya n'udo n'ọṅụ anyị afụ ụmụnne anyị afụ ikwu anyị afụ ibe anyị afụ onye ukwu na onye nta a na-asị na ọ ya dịrị onye ukwu na mma ọ ya dịrị onye nta na mma ihe ọ bụla ị na-eme Chukwu na ga-eme gịnị ọ ga-eji aka ya wee gọzie ya na-ekpe ekpere na-etinye n'ekpere ọ ya dịrị na mma anyị dịka anyị ji wee kwuo oge abụzighị enyi anyị na-asị na ọ ga-adị n'ụzọ ụka ọzọ mgbe anyị ga-abịakwa ebe a anyị na ha bịara n'isi njedebe biko Ada Jizọs kene ụmụ Igbo biko Igbo ọma na-ekentị ama nnọọ na-amụta n'ofu ife maọbụ na ebuọ nke ị ga-etinye na ndụ gị ezinụlọ ka eme gịnị ka ezinụlọ wee mee gịnị wee dị mma ọ bụ niile anya fụ dịka dịkatkisi kwu na o nwere onye na-ebi ndụ dị biko anyị ebi ọ bụ ndị megịnị ndụ jọgburu onwe ya mee ihe ọma biko inekwa anya ịfụ na oge ekeresimesi eme gịnị eluo na
onwe efu emume ị chọrọ ka anyị bịa ka anyị soro gị ma mee gịnị ka anyị bịa ka anyị fụ ka unu si eme gbaa anyị ọ bụ n'ụlọ ụka gbaa anyị o nwere ahịa nọ na warehouse anyị ele anarakwa nọ na warehouse ele afịa ọ bịa n'isi mbido TV o mee gịnị ọ gaba zara biko kpọọ anyị ka anyị gosi ụmụ ụwa ihe gịnị ihe ụwa ihe ị na-eme ha wee kpọbazie gị ịma na asị na ibulu POS debe na shop ọ gịnị ga na-emezi ọ na-azụ warawara biko ka obi dị anyị n'ụtọ kwụsị wee mee gịnị wee nọnyesịla anyị n'ụbọchị tata o anyị na-asị gị ilefe anyị ihe afụ ka ekwentị anyị ma ọ bụ platfọm soshal midia platfọm na-aga biko ịkpọ anyị n'ekwentị anyị ga-abịa ife ọbụla ị na-eme anyị ga-eme gịnị anyị ga-biko anyị na-asị ụmụ Igbo bụ Igbo na-eme ọfụma Igbo na-ehe azụ mba Igbo na-ebi ezigbo ndụ na-ebi ezigbo ndụ tụkwasị Chineke ihe niile anyị kwuru n'ụbọchị tata biko ọ bụrụ na ị nwee egwu Chineke ị gaghị etinye aka n'ife ọjọọ inwe egwu Chineke ị gaghị akpọfu ndụ gị inwe egwu Chineke ị gaghị emebi ndụ gị biko tụkwasị Chineke obi na-ene n'isi mbido bụ ebe gịnị ebe ihe niile na-eme aka m bụkwa Oriakụ Doziaka Ifeọma Ọdụkwa Ada Jizọs 1 n'isi mbido TV ọ dị mma Igbo bụ Igbo ndị ọma dịka anyị ji wee kwuo anyị abịa na njedebe asị m ọ ga-adịrị onye ukwu na mma ọ ga-adịrị onye nta na mma dịkwa mgbe anyị ga-abịa n'ozi ụka ọzọ ana m asị unu n'aha katkist ana m asị unu ka emesịanụ